ịma na ọ ya ahụ mpụta na-agwa ndị be anyị na-asịba na onwere ike dị na gwọrọ ife a niile ndị dibịa be anyị na-eme bụ nwere ife dị ebe a ife a niile fụrụ a na-akụ akwụnụ fụrụ nwaanyị ọ dịka awa brọda bụ waja post nwanne afịa bụ eze nwaanyị a na-ebupụta ngwongwo ya ma nke atụrụ atụ ma nke ekechiri ekechi ma nke adọbara adọba ma nke amachiri n'akwa a na-ebukọpụta ife. Do you understand me? mana ọ ya mpụta ebe a na-agwa unu o nwere ike dị n'ife a niile ifere a na-eme nọọ mmadụ dị nchaji ụwa anụnwa mụ na gị na-abụ nọ na a na-akọgheri nwere ike dị n'ebe dị ka ife na-akpọ spirituality ife a bụ just religious practice bụ nọọ mmadụ debere n'ụdị structure ị na-afụ si eju a mee na ị ga-enweta ansa si eju nke a mee na ihe eji ọkụkọ je na mmiri ife wee gabara gị ọfụma na ihe eje ikwu nne gị ife nwa wee mere gị. Do you understand me? I'm not against onye ọbụla i recognize ebe mama ya si maọbụ ebe papa ya si omenala anyị ka ọ bụ mana nke na ị na-emezie because of gịnị nọ imechaa ka i wee dịka Elon Musk nwanne m ife a ị na-ewezi ya time agbalị nke ọ ya ahụpụta ebe a na m agba gị the only thing nọ n'ụwa a ga-enye gị prosperity ga-liberate gị from financial problem bụ ya brain and the way you think and the decision ị na-eme ekele onwe gị